Ndị be anyị, ndị Igbo, ndị ọma anyị ji eme ọnụ, anyị abịakwana n'ụbọchị taa n'ife ejije ụbọchị taa ka anyị wetara unu Oge Ndị Igbo. Aka m bụkwa ezigbo nwanne unu nwaanyị, Ada Nnewi, Ada Ndị Igbo. Ife anyị bịara ka anyị kọwaa n'ụbọchị taa bụ ka esi agọ ọjị, ekpe ekpere ọjị, atụ nzu ụtụtụ n'ala Igbo, maka na ọtụtụ mgbe ka ụmụnne anyị na-ajụ ajụjụ, kedu ka fa ga-esi na-ekpepụrụ ndị ichie ekpere na fa mara ka esi agọ ọjị ụtụtụ. Nọ ya ka anyị bịa ka anyị wetara unu, anyị bụ ụmụnne anyị, nkọwa, maka na ọ na-adị mma onye mara ya mee gịnị, ya kụwalụ nwanne ya. Biko, nke a bụ ọkwa nzu unu n'anya. Ife niile zuru oke na ya. Anyị nwere nzu, nwee edo, nwee ọjị. Ife anyị na-ekwu okwu, ife mama nji bunite ọkwa a enu bụ na nzu na edo adịghị unu, mana ada ebunye nzu na edo n'aka. Ọ ya ka mama nji bunite ya enu, na ọ bụrụ na unu n'anya na afụ na ezumezu ezugo. Enwere nzu nwoke, enwere nzu nwoke, nwee nzu nwanyị, wee nwee edo. Ya bụ na olukwana n'omume, ọtụtụ ụmụ nwaanyị ga-abịakwazi, ụmụ nwaanyị anyị na-apụtakwazi gbaa ngada na-esewa nzu ka ụmụ nwoke si esewa nzu. N'ala Igbo, nwaanyị bụ mmapụ ka ọ na-amapụ nzu. Nwaanyị anaghị atụ nzu ka nwoke si atụ nzu n'ala Igbo, mana ọ na-abụzikwa na-abịazikwanụ n'obodo alụ gbaa ahọ, ọ bụrụ omenala ya na ya bụ arụ agbaa n'ahọ n'ala Igbo, na ụmụ nwaanyị na-agbakwuzi ngada waa ọjị n'ihu nwoke, wee bụrụ ife alụ. Ọ ya ka anyị bịara ka anyị kwuo, ka ndị na-amaghị wee malụ, ka ndị malụnụ wee kụzielu ụmụnne anyị. Unu nwekwara ohere ịjụ ajụjụ ma ọ nwee ife mkparịta ụka na igbo eji ezisa ozi nke ndị oyibo na-akpọ comment section. Ngwa, ọ bụrụ na ị bụ nwoke na ị bụ nwaanyị, iteta ụla n'ụtụtụ, ọ bụrụ na ọ nwoke ka ị bụ, iwepụtanụ n'ihu ezibe gị. Ọ bụrụ ehe gboo mgbe a na-enwe obi, ọ bụrụ na ị nwere obi, ị pụtanụ n'ihu obi be gị, wee were nzu, wee weta nzu, kpọkwuo ndị mbụ na ndị egede. Ọ bụrụ na ị bụ nwata nwoke, ka m were obodo anyị bụ Nnewi wee maa atụ. O nwere ka ndị Nnewi anyị, akara Nnewi anyị si atụ nzu. O nwekwara ka akara nzu ndị Ụkpọ. Ọ bụrụ na mgbe gara aga, mgbe etela aka, onye ọbụla tụrụ nzu, okenye ọbụla pụta ebe ahụ fụ nzu ahụ atụrụ, ọ gwa gị obodo onye ahụ si, maka na obodo niile nwere akara dị iche iche ha ji atụ nzu. Ọ bụrụ na ị bụ nwoke na isi na mpaghara Nnewi, iteta ụlọ ụtụtụ, i wee weta nzu otu a ka ndị Nnewi si atụ nzu. I wee burugodo ụzọ wee were ose ọjị wee mee gịnị? Wee jụchaa ahụ gị, jụchapụ ọla akwa, i wee tụfuo, i wee welite nzu, wee kpọkwuo nna gị ha, ndị mbụ na ndị egede, ndị zọtara ana ahụ ibi na, maka na ọnwụ na ha zọtaghị ọnya bụ ana na iyi ebi n'elu. I wee kpọkwuo ha, wee sị ha nọọ nzu na aka mara nzu aha ama nwunye ọzọ. N'ikpokwu ha, sị ha ka ha bịa mara ọchọọ, mana nzu bụ ife ọma, ka ha bịa chọrọ mma nọọ ndụ, ife akụ akụ, ife enwe enwe, ka ndị Nnewi, ụmụ nwoke Nnewi si atụ nzu. I wee bido n'ala wee tụrụ nyanwụ nzu wee gbagowe. Ife ihe eji bido n'ala tụrụ ya gbagowe ewu na mmiri aha ehuchighi azụ ya na nọọ n'ihu n'ihu ka enwe na-ama na enwe aha amachighi azụ. Ibido n'ala. Ọ bụrụ na ọ nwoke anụbeghị nwaanyị, na ọ ka nọ n'okorobịa, ọ tụọ ya otu, tụọ ya ịbụọ, ọ tụọ ya ịtọ, tụọ ya ịnọ, ọ kwụsị ịtụ, mara na o mere gịnị? Na ọ ka bụ nwa okorobịa, na ọ nụbeghị nwaanyị, ọ chiribeghị ezinụlọ. Ọ bụrụ na ị bụ nwoke na nna gị ka nọ ndụ, ịma ntụ nzu n'ihu nna gị, maka na ị ga-apịwu nna gị ka ị wee bụrụ gịnị? Ka ị wee bụrụ isi. Ife ị ga-emedebe bụ, ọ bụrụ na nna gị ka nọ ndụ, ịpụta ebe edebere nzu, imetụ nzu aka, itee ya n'ihu gị. Ọ ka esi eme ya. O wee bụrụ na ịnụgo nwaanyị, na ịnọ ịbụ nwa afọ Nnewi, na ịnụgo nwaanyị, ị tụọrọ m nke a, otu, ịbụọ, ịtọ, ịnọ, ị bịa n'etiti tụnye ya, ọwụrụ ise. Onye ọbụla pụtara na Nnewi fụnya bụ akara nzu, amago na enugo nwaanyị, maka na nzu gị bụ akara ise. Ọ bụrụ na ị bụ ọfọ na Nnewi, etụrụzie onye ọbụla lụzugoro agwụ nwere one ọya atụ, nke ahụ bụ akara ndị bụ agwụ. Onye ọbụla bụ ọfọ ndị ichie nwere one ọya atụ, nke ahụ bụ ọfọ ndị bụ agwụ, akara ndị bụ ọfọ ndị ichie. Onye ọbụla bụ ọfọ alụsị na-ebidozi from 16, 18. O nwere onye ahụ chizuo abịa o ruo 30. Ehe, ndị ji aka ji ọfọ, anarakwa m unu ikikere wee kwuo okwu a, maka na aha asụzi ọha asụ ọbante n'ulo wee chighatakwa azụ. Ndị mgbago otu na mgbago Ihiala na-eme gịnị na aka nke ha? Ọkụka ogologo etu a, ịka ya otu, ịka ya ịbụọ, kaa ya ịtọ, ịka ya ịnọ, etu a ka ya esi. Ọ bụrụ na onye akara nke ịkarịgoro ịnọ, ịka ya ise, wee dịrịzie, wee mee gịnị, wee gaba. Ọ bụrụ na ịtụcha anya bụ nzu, ịmapụ etu a. Ife iji amapụ nzu etu a n'ilo bụ maka ndị nọ n'ezinụzọ, ndị nọ n'ilo, ndị enweghị onye na-enye ha, ụmụ mmụọ ndị na-agagharị n'ilo, ndị enweghị onye na-enye ha, ka ha mee gịnị? Ka ha malụ nzu, ka ha rie oke, ka ị wee kezuo, ka udo obi wee dụ. Ka anyị wee laghachite azụ, chetakwanụ na onye ọbụla na-atụ nzu anaghị ejikọ ụkwụ ya, maka na ijikọ ụkwụ gị na ị na-amado onwe gị ụda. Ọ bụrụ na ị bụ nwata nwaanyị, biko, na ụmụ nwaanyị anyị, unu esewazi na nzu ka ụmụ nwoke si esewa nzu. Nwata nwaanyị, ka ụmụ nwaanyị si ama nzu, ịbịa ịmapụ nzu na Eke, ịmapụ nzu n'Oye, mapụ na Afọ, mapụ na Nkwọ, ọwụ ka ụmụ nwaanyị anyị si ama nzu. Ụmụ nwaanyị ahụ esewa nzu ka nwoke si eke esewa nzu. Biko, na alụ agba n'ahụ, ọ bụrụ omenala. Ọ bụrụ na ị bụ nwaanyị na ị chọghị ịmapụ nke mmapụ, imetụ nzu n'aka, itee ya n'ihu gị, itee ya n'aka, itee n'obi gị, itee n'isi ụkwụ gị na-abụ. Ọ bụrụ ya bụ n'ime na ka nwaanyị si eme, i wee weta elu m edo, si na ị na-amarụ ha edo na Eke, ma n'Orie, ma na Afọ, ma na Nkwọ, i wee mapụrụ ndị nọ n'ezinụzọ, ndị enweghị onye na-enye ha, ka ha mee gịnị? Ka ha so wee kelee oke ha. I wee weta ọjị nke a na-akpọ ọjị Igbo, i wee kpọkwuo ndị nna aha, ndị mbụ na ndị egede, ndị ichie, kpọkwuo ha na Eke, kpọkwuo ha n'Oye, kpọkwuo ha na Afọ, kpọkwuo ha na Nkwọ, si ha na onye wetara ọjị wetara ndụ, na ọ na-akwụkwọ na-agụghe ụzọ eme gịnị? Agụghe ọnụ. Unu chetakwa na nwata nwaanyị anaghị eme gịnị? Agọ ọjị maọbụ waa ọjị n'ihu nwoke n'ala Igbo. Ọ bụrụ na di gị na-eje ụka, gbaa mbọ fụ na o biri gị ọjị ahụ aka tutu i were ya jee mee gịnị? Jee kpebe ekpere. Ọ bụrụkwanụ na gị na di gị anọghọ, n'ọsọ gị na nwa gị, ọsọgide ya bụ na nwa ahụ n'ofu ụbọchị ije nwupụta ya ka ọ dị, gbaa mbọ were aka nwa ahụ binye na ya bụ gịnị? Na ya bụ ọjị, wee gaba n'ihu. Ịwacha ikpesi anya bụ ekpere, i wee mee gịnị? Ịwa anya bụ ọjị. Gbaa mbọ fụ na ị nwere efere ọjị, maka na ịwụ ọjị na ana ma ikpeje ekpere adịghịkwanụ mma. Ụmụnne m, iwe anya bụ ọjị, mee gịnị? Ewusa ya, wee were nke ndị nọ n'ezinụzọ tụpụrụ ha ka ha kere oke ha. Ọ bụrụ na ịlụgo agwụ, rụzuo agwụ alụzuo, iwere nke ndị aka ekpe, ndị ụlọ agwụ, tinyere ha, iwere nke gị, iweta nke gị, iwere ile ọjị tụpụrụ ha, sị ha nọọ ile ọjị ka ị na-ata na ịdaghachi ile mmadụ. Iwee were oke nke gị wee mee gịnị? Wee taa. Iwee nyesawazie onye ọbụla chọrọ iso gị, wee mee gịnị? Wee taa ọjị. Iwee werezie mmanya wee gbapụta, maka na ife eji agọdo ana na ehe gboo bụ nkwụ ọkụ. Ọ bụrụ na ị nwee nkwụ enu, nkwụ ndị ichie, ọ ya amagbukwa onwe ya. Iwee mee gịnị? Ịgbapụtanụ mmanya nụ, iwee kpọkwuwe ha, wee sị ha na ihe enyekwu ha mmanya ka o gbuwe ha, kama na ọ ka ha mee gịnị? Ka ha sụkwuolu gị ụzọ, na ị na-enye ha n'Eke, na ị na-enye ha n'Oyi, nye ha n'Afọ, nye ha na Nkwọ, inye ndị ụrụ agwụ, ndị aka ekpe. Ime gịnị? Ịṅụọ nke gị, maka na onweghị ka ị ga-esi nyechaa ndị a na ịma mmetụrụ niile, ịma na inyegonu ha ife a na-akpọ ajọ nri. Ndewonu, ndị be anyị. Ụnụ, anyị abịago na njedebe n'ife nkụzi nke ụbọchị taa. Abịa n'ife gbasalụ tupu, ọ na-adị oke mkpa, ọ bụrụ na ị bụ onye na-achọ ka okirikiri gị na-adị ọcha ma ị na-agọ ọjị ụtụtụ, ọ na-adị oke mkpa na iji nke ndị oyibo na-akpọ incense. Ife o ji adị mkpa na ị na-amụnye incense tutu ị na-ekpe ekpere ụtụtụ bụ ka ị wee mee gịnị? Ka ị wee chụfuo ndị ajọ mmụọ, mmụọ ndị na-akpakasị ahụ, mmụọ ndị aka oriri, ka ha nyere gị aka, nyere gị efe n'ụzọ, ka ị wee mee ife ị pụtara n'ụlọ ụtụtụ ime. Ndewo na ụmụnne m, anyị abịago n'ife njedebe n'ụbọchị nke taa n'oge ndị Igbo. Eji m n'aka na anyị nwere mkparịta ụbụbọ ọfụma. Jee n'igwe eji ezisa ozi na comment section ka ị jụọrọ m ajụjụ ma ọ bụ na o nwere ihe gbagwojuru gị anya. Echefukwana ịpị aka n'ebe ntụzi ozi edere subscribe ka Ka ị nwee ike inweta ife onyonyo ọfụ ngwa ngwa anyị tinyere ife onyonyo ọfụ. Ndewonu, chebiri na anyị n'oge ọzọ. Ka emesịa.